Welcome you back. It is still Good Morning, Anambra, and it's my pleasure to know that we are still there. And if you're just joining us, no. I need video go discussion segment. I need video with news, Nyegi news super review, and now we are in our discussion segment, and we have very important issues to talk about this morning. The first one will be Igbo culture and family planning. I'm gonna say Igbo culture and family planning. Man, I got no hand chatata. Makanandi sunyela bonde malo ko si bido anebe emedebe now. Onye nke mbụ bụ Ichie Damian Okeke Ogene, President General Ohaneze ndị Igbo. Ichie ya welcome. Yeah, ụmụnne m ndị Anambra ka anyị nọrọ ya. And then onye nke bụ Dr. Chinyelu Ufaro. Chinyelu Ufaro bụ a medical doctor, medical practitioner nya onye dibịa oyibo. Anyị na-anabata gị this morning, Doc. Daalụ. And I must say that you two are looking very good. Thank you. Even when Ichie welcome, sir. Yeah. I'm still here with Dave Opokwasle. Okay, so let's go. Igbo culture and family planning. I am an Mwebo na onwele kesia family planning abụghị ga-esi wee mee ka nwaanyị ga-esi wee na-amụ nwa wee na-ahazi usoro ọmụmụ nwa ya. Ịghọtago? So I man we kese eme in those days asị gị na abịa nwaanyị amụọ nwa izizi no arụ ịtọ ka nwa ga-eji wee tọọ nwa. And during this period perhaps na nwa ga na-aṅụ ala wee gagide wee luo mgbe a ga-achọkwa nwa ọzọ. Tata ka anyị ga-ata mama eji breastfeeding na-eme family planning. Daalụnụ ka anyị bido na Okeke Ogene biko. Kedu ka anyị ga-esi wee kọwaa ife ọfụma ka ndị be anyị ghọta ife anyị na-ekwu? N'omenala Igbo and mgbe gboo nke mụnwa soro dabanye n'agbụrụ ahụ mana agbụrụ nọ kịta anọrọ na ya. Agbụrụ nke anyị bụ oge ọ na-abụ oge a mụrụ anyị ahụ na-abụ ka nwa ga-ejiri atọ nwa. Onye ọbụla jiri ibe pekarịrị ahụ na-abụ tọ nwa a na-enejere ndị ahụ anya ezinụlọ ahụ anya azụ ndị ọ dị ka isi ezuchara mmiri anya kịta owu ahụ ka eji atọzi nwa. Nwaanyị ga-amụcha nwa taa ọnwa ịtọ ma ọnwa na-abụọ mụchara nwa ịnụ na ọ dịkwa ime asụ ọhụrụ ya ọhụrụ. Fancha niile bụ mmadụ ejikwata ha onwe ya. Ọ bụrụ na oyibo isi na ọdịsiprin ndị mgbe gboo ma ihe ha chọrọ amụ etu ha si chịa ha nwa family mana ịma a na-ekwu okwu ihe gbasara family planning na ndị mmadụ eche na ọsọ ụmụ onye ga-amụdobe. Ndị gboo nwere family planning nke na nwa ga-atọ nwa nwere ihe ọ ga-emenwuru nwa ọ tọrọ nwere ihe ọ ga-emenwuru nwa ọ tọrọ ka o wee nyere nne ya na nna ya aka. Ọ bụrụ nke ọ ga-abụ ịbịa kịta ifu nwatakịrị nwaanyị ovu ohuke na-akwụ ọkwa ohuke n'azụ o ji aka na-abụsepụrụ ndị nke ọzọ ada 3 or 4 of them are nursing school. Ọ na-enye nwaanyị mụtara nwa nsogbu na-enyekwu nwoke nsogbu mgbe ha nje ga-awụba n'ụlọ akwụkwọ. Nwoke gbaa n'ihu gbaa n'azụ gbaa n'ihu gbaa mana like nkwu ogbochikwa ebe ịmụrụ ụmụ na-aga mana ha gizi na ha ga na-anụ dị n'oge nke ịbụọ na a ga-etinye ahụ na-abụ ụfọdụ ahụ na-abụ n'ọka ọmahamụzuo ụmụ asatọ itenaanị iri na ịtọ and family planning nke jedowere bụ na nwa ga-aka aka nke ọzọ were bịa. Ọ dị mma Doc ịnụ gị Ichie kwuru ka anyị sogoro ụkwụ ya wee pụta bifo anyị wee batazie na the medical field. Mgbe anwa ife mwa nụrụ bụ na nwaanyị ga na-enye nwa ala up to that 2 years ka o wee yali dị ime eziokwu. O nwere ndị ọ na-eme otu ahụ mana ọ bụrụ mmadụ niile. O nwere ndị ọ na-abụ fa na-enye nwa ala fa ma na-afụ nsọfa mana arụ dị n'iche so ọ bụrụ mmadụ niile ka ọ na-eme otu a. Oge ọ bụrụ mmadụ niile ka ụdị iji ibe ahụ wee mee child spacing na wọkụrụ. Ọ bụjakwa child spacing ka m kwee maka m kwee nwere ike ịmụ amụ mmadụ dịka m nwa nwekwara ara ahụ ịsa ịbịa some families ebe enwere ọdụdụ nwa ma ihe ndị ọzọ you remain a child to your mother
until Nika Agwe. Oh, okay, my mother can attack a Jim Buto Chedori because that's your main. Just I am because I am really cheap. Whether my waving, but the joy is that you are your mother's lap. So joy calls time. What they go home as a do course. That is affection. By today, I don't think na Eba knock it. No one here game can know within 2-3 days without rushing home to see my mother. Really? I'm always bond. Yes. So I think that this is the bond. And when bond with my father, but bond with my father on issues, but on human relationship, it is all the more between me and my mother because of that years of sucking her breast. Okay, interesting. I don't know about any so poor. Ndị Igbo na-ekwu okwu sị na Chukwu na-enye nwa. A na-asịkwa na most times in traditional settings, ofeka arụ a na-asị na ọwụ alụ mmadụ ego ụmụ ọnụ in the traditional Igbo setting. Then kedu ka nke a si emekịta mmadụ ijikọta onwe ya ọnụ na ụmụaka ọnụ ọ ga-amụ? Ya ka ofufe ị ga-ama whether my kwere mana ya ekwe mmadụ dị ụkọ before. And ị na-anya afa ndị Igbo na-agba mmadụ ka eji aka. O nwere mmadụ ka o nwere ego. Oge anwa ife eji anụkọ ma ụba nwaanyị ị nwere ike nwee anarị nne ife eji bili bụ ịkọ ugbo na ime ife ya ka eji ama ọgaranya ọba ji n'onu ikere. Obekwe ka ị ga na-egote ndị ọrụ ahụ ọ ndị nwunye gị na ụmụ gị ahụ ọba ga-eme ka ịhọpụ ọgaranya ba ga-esonye n'aka ugbo. So abịa oge ugbo na-ewu ma oge ọ bụ oge nke ahụ ị na-anya na ụmụnna dị iche iche na o nwere ụmụnna ị ga-abata karịa nọmba village dị about 100 years or 50 years ago. So if the population etu ọnụ mmadụ si abawaga mere eji banyezie na agba nke ndị oyibo maka ebe a na-eje onwe oge ị ga-abịa ụgwọ onye ebido ebe a nwere ana ruo Aroma Junction. Ọ dị ọzọ otu a. Ma dọkịta abịaza na nke gị dịka onye nọ na ọlụ ịfụ maka family planning n'ụwa kịta, kedu ka ọtụtụ ihe dịka Chukwu na-enye nwa maọbụ ụmụ okwu ndị Igbo ahụ si eme affect nkụzi gị dịka onye ọrụ ahụike? Ọ dị ọzọkwa ka ọ dị n'oge gara aga na Chukwu na-enye nwa kịta bụ mụrụ onye ị ga-azụ maka na ụmụaka ndị a enide ịzụfụ azụ before families na-enye aka si ka azụpụta mana ọ dị ọzọkwa otu ahụ kịta nwa ọzọkwa ọ na-abịa arụ ịkpọrọ nwa mmadụ zụba. So kịta a na-agwazi onye ọbụla mụrụ onye ị ga-azụ maka na ire si ike and a na-adịrọzi nke isi ebe anyị eje ka ọlụ wee kọta ebe anyị eli. So na a na-agwụgwọkwa urbanization a na-alụzi ụlọ ọ dịrọzi ka mgbe a na-ebikodo ọnụ etu ụlọ adịna ebikọsi ebe a onye ọbụla na-alụzi ụlọ nke ọ dị mma ka anyị bido ndebaba anya besi na kịta na afịa na-ekwuzi bụ mmụlụ ka ị ga-azụ. Ọ bụ na ị ga-amụlụ ka ị ga-azụ kedu ka ị ga-esi wee mụ onye ahụ ị ga-azụ ọ ife a ga-ebido ndebanye anya kịta bụ na ị chọrọ ịmụ ịbụọ ma ịtọ and o nwere ife ya gị ime ka ị ghara ịmụrụ na-aga bikọs ọ bụrụ sọ na ịmụ nwa ka di na nwunye ji enwe anọkọlịta ịghọtago mana a na-anọkọlịta ọ bụ na o nwere ife emere ka a wee gbochie mụrụ ka ị ga-azụ a apịala ọkụ na-aga ụmụazị a na-adasịsị ịghọtago. So kedu ife a ga-eme ka a wee control childbirth as in family planning? Ọ dị mma tupu anyị zaba ajụjụ a ka anyị gbagodo dị ma anyị na-anachiete. I like healthy food. I love tasty food. You don't have to compromise on health or taste when making your meals. With new Mamador seasoning cubes, you can cook delicious meals and still take care of your family's health. The only seasoning cubes with 30% RDA of iron and zinc to boost your family's immune system while satisfying their taste buds with a unique, long-lasting flavor.
Available in chicken, beef, and classic flavors. Cool. Yeah, dial it back for a minute to the old school. Everybody love me when I do what I do. Cause when I come through, I got the power of cool. Ọ dị mma dịka anyị na-agakwa n'iru ọ nwere ndị anyị gbara ajụjụ ọnụ anyị zụtafa n'ụzọ wee jụgasị afa kedu ka a ga-esi wee ma sụọ aba na aka ọghọ nri ka anyị nụọ nufa ka anyị wee na-agakwa asịsị mmụlụ ka anyị azụ onye ọbụla mụta ka ọ ya azụ so onye na-anya na ọmụtago ana ụmụaka ọ mụta erigo nne ọ chọọ ka o kutu ume nwa obele ụfọdụ na-emechekwa ezutekwa ike wee mụkwa ọzọ so o mee ihe a na-akpọ family planning na ọda ka ọ wee nwee ike wee zute ike wee mụba ọzọ na ụmụ ọ mụta ezugolie wee kwụsị ka onye lie aka because na ụfọdụ bụ ba megheli arụ adị ime for that asị ka eme family planning wee nwee ike wee gbochinete ọkọta ụmụ. If you look at situation, not somebody can say God give. He didn't give you children to go and abuse children. You just look at the situation of the country. You can't just have children without training them. They can't go to school, no food. It's just like somebody, you see, that caused a lot of people selling children. Family planning is very, very good. Anybody that brings that solution, I think, you think well. The family planning means different things to many people. For me, it's good in one hand, and in the other, it's not good for us. We Igbo, in Nigeria now, I believe that it's the Igbos that do observe the family planning, whatever process, and what. Ọ dị mma anyị na-anabatakwa gị ọzọ anyị ka na-akpa family planning Igbo culture and family planning kedu ka anyị ga-esi wee sụọ aba na wee ghọọ nri ọ nwe ajụjụ njọ gị butu anyị wee pụọ ọ bụ na nwaanyị na di ya kpakọsịa na fa chọrọ ịmụdebe na wee bịakwute gị as a medical doctor kedu ọdụ ị ga-adụfa na ife alụ ị ga-atụ ụfa ka fa wee nwee ike wee control their childbirth. enwe the medical ways of family planning. Nwekwa the natural ways of family planning. So most times we take time to educate the couple. Fanabo, if they choose the natural ways, fanabo gano when account mgbe nwaanyị dị free na family ya ma bajekọ na fama ndị ime ọ bụrụ ife a ga-arapụrụ ofu onye otu akịta esi atụ ala na onyonyo a efuru kafa na dị nọọsụ na akarị na-aga n'iru so ha na-abụ ka a ga-ekuzili fanabụ ga-anọkwa in the business ọ bụrụ ife ofu onye na-eme sọọsọ ya then enwekwa the medical ways of family planning enwe several options. So na mgbe anyị na-ekuziri ife ndị a na-ele the options be ikwugo nke mbụ nọ ịkalkulate free period nke nwaanyị ka anyị kpatụrụ aka some of these ones ka anyị wee nwee ike gaa n'iru kedu ndị ọzọ other options enwe medical options enwe the oral contraceptive pills nke a na-aṅụ nwee ndị a na-agba the injectables nwee nke a na-etinye n'aka nwekwazi nke a na-etinye n'arụ nwaanyị ndị niile a emesịa anya nwaanyị chọkwa ibido mwala onwe ya nwa ọzọkwa nkwa ife a ga-eme wee meghasị anya yes ọ bụrụ nke etinye wee fa ncha niile nwee the duration of time fa na-anọ n'arụ wee expire. Okay, like onye chọrọ esi na ya chọrọ ịmụ nwaanyị the next 2 years enye nke 2 years after 2 years o nwere just o jekwa ya chọkwa ịmụ nwa obidokwa well onwe ndị na-anọtekwa aka before arụ mmadụ anachiyata mana ọ bụ nke a na-etinye n'arụ bụsọ ọbụla ịkwado ije wepụ ya Ichie ka njụa onwe some of these medical ways of family planning they against Igbo tradition. Nwanne nwoke ihe gbasara family planning na okwukwe discipline
must come bigger big fees. Nwoke ịma ebe ọ na-enye ndị Igbo nsogbu, nwoke na nwaanyị ga-ekweta na ha ga-amụ ụmụ na-atọ ma ọyị nọ. Otu ọma na-ete aka nsogbu abata. Ha ncha bụrụ nwaanyị nsogbu. Ha ncha bụrụ nwoke nsogbu. Nke ọ bụ na ha ncha bụrụ nwaanyị, nwoke a sị na ya ekwerozi na agrimenti ahụ ma na obi ya ama mgbachi. Fancha bụrụ nwoke nke nwaanyị asị ọnụ nwe ebe ya ga-eje ọmụgwọ. Pressure abịa. So ụmụ pressure na-aba ndị Igbo anaghị resist nwe. Ọ ebe ahụ ka ọ na-abụ emechi ịfụ na ife family planning na ọ na-enye nsogbu. So ịbịa na nke machi ndị Igbo bere ibu kwetere na ife ijiri aka ahụ kwetere na nwoke ga-abụ nwoke banyere na iji aka ya si na ife ya kwetere. Ịma mgbe gboo ịnụ ihe ngwa ha kwetere na nwa ha ga na-eru ahụ na agba ma ahụ ịtọ oge ha kwetere ife amụtalụ like amụọ nwaanyị ma amụọ nwoke onwe ibe ọ ya mere o ji abụ amụọ nwaanyị ihu nwoke ọnụọ nwaanyị ọzọ ọnụ nwaanyị ọzọ ya na nwa ihe akpakpata ekuchie ha ohu nwa ha ka agbụrụ ya ghara ịga mana anyị mecha anya akpa nke ikuchi nwa mana o nwere ife nchọ ka anyị metọ ka bikọ taịm anyị na-achụ anyị ọsọ. O nwere ife anyị notisi na family planning na ọkwanụ ndị be anyị na-eme ya. Ịbịa n'ugwu Awụsa ofu nwoke anụọ nwaanyị na-abụ nwaanyị nọ ofu onye anyị amụọ 7 onye amụọ 8 onye amụọ 9 mmadụ eju ebe niile. Ọ dịkwa ụtọ na some other areas mana abịa be anyị na-asị anyị mụrụ ka ya azụ mụọ ofu mụọ Igbo most families na ofu nwa na-abụ ọ na ife enwero negative effect on our population. Asịkere ngwanụ n'osu onye ọbụla chịpụta ndị ọ debe one ka anyị achịpụta ife nna-achị gwa gị na agbụrụ ọbụla nwere ụdị ndị ha na-ebi. Jews ọ na-amụ ụdị ndị Arab na-amụ ada amụ ya ị ga-ama agbụrụ ebe isi mara ebe ife agbụrụ unu na-eme. O nwere ife nchi ime ka ịma etu ọ dị na ka m were Anambra mmadụ migwe ha Anambra dịka obodo onye ọna na-eriju ahụ onwe onye Anambra na except few communities ka m ga-ebilite etu ọnọ kịta nyecha ụmụ ikorobịa n'isi ọha ji amachie mmadụ ntị. Ogwe onye ga-ebinye jụọ ma ọ ga gịnị ka o mere a na-amachiri ya ntị. Mana ọ bụrụ n'ugwu ọsa nsụba ji elu gbuchapụ ohu ụmụnna nyeju ofe abụ ebinye je gbuchapụ bikọs otu ndụ ha anyị na-ekwu maka population Igwe bụ ike. Population China nwere ụdị population a gịnị ka ha na-eme dị na were ụmụaka bie tinye na tin kpọchie ọrụ bif zitere gị na-eri njọ ka na-ịmụ ọkụ ụmụ karịrị dana njọ na amụghị oke ụmụ. Ọ dị mma Dave ị na-anọ ya ịma ebe ụtụ isiokwu dị otu a where medical science na contradict with world view of a particular tradition. Ọ na-enwe dimensions in argument. Now ịkọwago na based on our culture na enwe a level of sanity of course na otu anyị si amụ nwa mana kedu ka anyị esi balance zi angle ndị medical doctors na-eweta like example inye ebe nke nwoke na-amụbe ọmụbe nwoke ma ọmụbe nwaanyị ọwụla na issue ka anyị esi balance ya to ensure that na enwe that family planning. Onye anaghị ekwu n'ime mmụọ gị oyi ihe ị chọrọ mụ nwa n'ebe a nwere ụdị ọnwụnwa ahụ. Asị nwunye m na federal gọọmenti oge nke Babangida so n'ọyị nọ mgbe esi aga m amụ ịtọ ka ngozi ibe na ume nzuru ibe na-eme ọnwụnwa na-abịakara mmadụ gwe afta anyị mụrụ ịtọ ọ bụrụ nwoke agba nkịtị ma nwaafọ jebe nsogbu si ka na ya dị yọngụ nka ekwugide 11 years after ọmụkwa another one ọ bụrụ nwoke by then na-agba epushigidego mmiri ọ gaba towards menopause so ọmụzie the last one ahụ ozi abụ dọkịta nye ya advice na nwa ọzọ ịmụkwa ga-enye nsogbu wee chekwa akwụkwọ nwere experience just in 30 seconds advice and by maka ife family planning na biko my advice bụ onwe ife dọkịta kwuru ebe a mgbe gboo ịmanye aka na famili a ịzụọ mmadụ ịmanye aka ndị a na-enwezi na-azụ mmadụ kịta ndị nwere ego nwefe oke ọsị na o nwere foundation mmadụ onye nwere access to that foundation o nwere ike ọsị na foundation ya nwere ya ga na-azụ mmadụ oke ọ ga-azụ ọ dị ma dọkịta mmụọ ọsọ nwoke chọrọ ịmụ nwaanyị medical science ọ ga-eme ka ọ dị possible ka balance ya dị sexes just your advice.
Well, enwere ike advice m mana ọkwa Chukwu nna na-decide ife ọ ga-enye gị. So my advice is that child is child, male or female, they are all children. Onye mụta ya zụọ ịzụọ nwaanyị zụọ ya ọfụma, ọ ga-enye gị ife niile a man can give. Ịzụ nwaanyị zụta ya ọfụma, onye gị ife nwa na-enye. Izụkọ nwoke zụta ya ọfụma, onye gị services ma nke nwoke ma nke nwaanyị ga-enye. Yọtago, daalụnụ. Ọ ka isi wee fịa tata na isiokwu anyị bụ Igbo culture and family planning nke anyị na Ichie Damian Okeke Ogene bụ PG Ọhaneze ndị Igbo nnọlị. Anyị na-ekenekwa gị dịka isi nọnyere anyị tata Ichie. Ụmụnne m ekene dịrị unu na nkata anyị kpara. Ọ dị mma. Na onye nke ọzọ bụ Dr. Chinyelu Ufuaro bụ onye medical practitioner. Thank you very much for joining us this morning. Daalụ. Okay, Madam Biono. Dave, we must go. Daalụ. Maka isonyere anyị. Ọ dị mma. Do stand by. We are coming back for another segment.